ọ na-ebute nsogbu owelu na Mee 30 1967 Emeka dị Megwojukwu wee na-azụ Biafra ndị Igbo kwebe enyi ba enyi enyi o enyi o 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 enyi enyi ba enyi o owelu na June 6 1967 ndị Nigeria bụla egbe wee bịa na be anyị gbaba ndị Biafra mpụtụ Igoma na-ekwu to keep Nigeria one is a task that must be done. Mgbe ba na-abịa agha ndị agha ba na-agụ egwu agha ị ga-ezi ntị ka ịhụ ka ma si agụ egwu agha ewo muje mutaka mesu mukwache kayensu sibelismu na kukambanza Ojukwu gwale ndị Biafra genu ntị n'onu na onye ndị ilo gbali gburugburu okirikiri na-eche ndụ ya nche ndị Biafra nwa alara n'ụla ewee n'ụlọ ọgụ gaba maka na va bụ n'obi na va bata va kpọchefu ndị Biafra a na-ebu ndị be anyị chụrụ n'ebe wee lụzie ore nwanne ime nwanne melụ nwanne ya ọwa bụzalisa bụ otu agha anyị na-emebigo maka na ọ bụ nwatịtị anya ba Lagos enwee na onye arọ na abọ n'ịtọ